Learn Igbo preposition. Topic: between, n'etiti in Igbo language. Igbo sentence says, Iko dị n'etiti oche abụọ. Iko dị n'etiti oche abụọ. Meaning, cup is between two chairs. Another sentence says, Ego nọ n'etiti Ngọzika na Ijeọma. Ego nọ n'etiti Ngọzika na Ijeọma. Remember, ego is a name of a girl in Igbo land. English says, Ego is between Ngọzika and Ijeọma. Ihe oriri ahụ dị n'etiti ego na ọla. Ihe oriri ahụ dị n'etiti ego na ọla. Meaning, that food is between ego and ọla. Ego dere ihe n'etiti ahịrị abụọ. Ego dere ihe n'etiti ahịrị abụọ. Meaning, Ego wrote something between two lines. Ọ dị n'etiti anya ya abụọ. Ọ dị n'etiti anya ya abụọ. Meaning, it is between his or her two eyes. Remember, we said that ọ is a pronoun in Igbo, nnọchiaha, that represents his or her. Like and share our videos. Bye.